Hi guys, welcome back to my channel. This is your finest, the finest Igbo teacher you've ever seen. The finest Igbo teacher you've ever seen. And in today's lesson, we're going to be talking about how to introduce yourself and others in Igbo language. How to introduce yourself in Igbo and how to introduce others. If you're not subscribed to this channel, please do so, because this is where you learn Igbo. And if you have not started speaking Igbo right now from the videos you have watched, I'm coming to your house. I'm coming to your house to see you personally. Yes. This video is going to be very slow. I'm going to say words very slowly. Just concentrate on my lips. Just leave my fine face. Just focus on my lips, please. On my lips alone. Ka anyị bido. Ka anyị bido. Let's begin. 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 Aham bụ Chioma. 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 My name is Chioma. Aham bụ Chioma. Aham bụ Chioma. Abum onye Igbo. Abum onye Igbo. Abum onye Igbo. Abum onye Igbo. I'm an Igbo person. Abum onye Igbo. Abum onye Igbo. Abum onye Igbo. A na-akpọ m Chichi. A na-akpọ m Chichi. Aha m bụ Chioma, mana a na-akpọ m Chichi na ụlọ. Chichi bụ aha bebi m. Chichi bụ aha bebi m. Chichi bụ aha bebi m. Aha m bụ Chioma, mana a na-akpọ m Chichi. Abụ m onye Igbo. Your name is Ngozi. Aha ya bụ Ngozi. Aha ya bụ Ngozi. You're talking to somebody else. You're trying to tell somebody that your friend's name is Ngozi. Aha ya bụ Ngozi. My friend is seated next to me, and I'm telling the guy, I'm telling the handsome guy, I'm telling the somebody's son. You understand? You feel me? Yes. I'm telling the somebody's son. Aha m bụ Chioma. Aha ya bụ Ngozi. Aha ya bụ Ngozi, mana aha m bụ Chioma. It's very simple. It's very simple. Yes. Simple as ABCD. That is why I said if you don't learn Igbo on this channel, I don't know where you learn Igbo again. No? I don't know. But most importantly, we don't judge. Okay. We move. Aha ya bụ Emeka. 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 His name is Emeka. Aha papa m bụ Okeke. I may not be using Tush name here, yes, because Okeke is the names they used in those days. In those days, do you understand? So let's just be going down the road, because this is the road. Aha papa m bụ Okeke. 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 Aha mama m bụ Mgbafọ. Don't laugh at the names, please. This is the names those days. Remember I said you should replace it. Aha mama m bụ Mgbafọ. Aha mama m bụ Mgbafọ. Aha mama m bụ Mgbafọ. Enwere m ụmụnne atọ. Enwere m ụmụnne atọ. Enwere m ụmụnne atọ.
aha ha bụ nke izizi. First one, nke izizi bụ Chizitelu. Nke abụọ bụ Obinna. Nke atọ bụ Chinwendu. Enwere m ụmụnne atọ. Enwere m ụmụnne atọ. I have 3 siblings. I have 3 siblings. Enwere m ụmụnne atọ. Nke izizi, the first one, the first person, Chizitelu. Nke abụọ, the second, Obinna. Nke atọ, the third, Chinwendu. Aha nwanne m nwoke bụ Obinna. Aha nwanne m nwoke bụ Obinna. Aha nwanne m nwoke bụ Obinna. Aha nwanne m nwanyị bụ Chinwendu. Aha nwanne m nwanyị bụ Chinwendu. Aha nwanne m nwoke bụ Obinna. Aha nwanne m nwoke bụ Obinna. Repeat it, Joe. This is I'm saying small one, saying it one. You want to say you don't understand it? Try. Try. Aha. It's very simple. See, Igbo is very simple. I'm going to show you guys that Igbo is very simple. I'm going to introduce another country, another language on this channel. Do you see the words that we Igbo use, 3-letter words? They use about 6-letter words. Like this aha. The own is another thing. Aha is just 3-letter words. A-H-A. In another dialect, another country, it can be A-H-W. It's just aha. Name. So you see. What do you want to say? Nothing. Thank you. So see what I said. Aha. Nwanne m nwoke bụ Obinna. Aha nwanne m nwanyị bụ Chizitelu. Aha oyi m nwanyị bụ Kosi. Aha oyi m nwanyị bụ Kosi. If you don't have only one friend, you say enwere m enyi nwanyị atọ. Nke izizi bụ Kosi. Nke abụọ bụ Chinwe. Nke atọ bụ Nonye. That's if you don't have just one friend. But if you have just one friend, you say aha enyi m bụ Kosi. If you have more than one friend, you say aha enyi m nwanyị bụ. You name them. Aha ha bụ Kamsi na Chinwe. This comes in place when you're pointing at some other person. Somebody is asking you about somebody and you're like, yes, I know them. Aha ha bụ. Their names are aha ha bụ. Yes, I know them. Aha ha bụ Kamsi na Chinwe. Aha ha bụ Kamsi na Chinwe. Their names are Kamsi and Chinwe. I know them. Aha ha bụ Kamsi and Chinwe. Amam ha. Aha ha bụ Kamsi na Chinwe. Aha nkịta m bụ Okonkwo. Aha nkịta m bụ Okonkwo. Aha nkịta m bụ Okonkwo. Aha nwamba m bụ Nkechi. Aha nwamba m bụ Okolo. Aha nwamba m bụ Okolo. Maazị Okoro bụ onye agbata obi m. Maazị Okolo bụ onye agbata obi m. Mr. Okolo is my neighbor. Maazị Okolo bụ onye agbata obi m. Maazị Okolo bụ onye agbata obi m. Ezigbo nwanyị a
bụ mama m. Ezigbo nwanyị a bụ mama m. Ezigbo nwoke a bụ papa m. Ezigbo nwoke a bụ papa m. Ezigbo nwanyị a bụ mama m. Afa nwoke a bụ Emeka. Aha or afa, remember, just dialect differentiation, it's not a big deal. Aha, but for the sake of Central Igbo, for the sake of the Igbos, let me use aha. Aha nwoke a bụ Emeka. Aha nwoke a bụ Okolo. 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 Aha di ya bụ Ife Adigo. Aha di ya bụ Ife Adigo. Aha di ya bụ Ife Adigo. The husband's name is Ife Adigo. Aha di ya bụ Ife Adigo. Onye a bụ onye nkuzi m. Onye a bụ onye nkuzi m. This person is my teacher. Onye a bụ onye nkuzi m. Onye a bụ onye nkuzi m. Onye a bụ onye nkuzi m. Now, question today is, which phrase are you hearing for the first time today? Please put down in the comment section. I would love to read your comments, the phrases you are hearing for the first time today, or the words you are hearing for the first time today. Please put down in the comment section. And you've not subscribed to my channel, please try to do so. The subscription, funny enough, is just the motivation I have, and yeah, your comments, your views, they have been big motivation I have. Though I love what I'm doing to teach you guys this Igbo is what I love to do, but your comments and subscription are also my motivation. So subscribe to this channel, give this video a thumbs up so you can reach a wider range of people. Share this video as well if you end up enjoying it, and please save this video in your watch later and visit consistently. You mustn't see my face like I said in the beginning of the video. You can put your earpiece and listen to these words and repeat, and trust me, if you don't learn Igbo on this channel, I don't know where you're going to learn it again, because one, I try to show my face so it will be easier for you to see the person saying it, and you feel at home and explain and understand more. And that is basically it. I'll see you guys in my next video. Please, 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 I want to hear that this video was very impactful, and try to use one or two words I said here, if possibly all the words I used here, try to use it so anybody you know, they'll be so proud of you. Thank you. I'll see you guys in my next video. Do have a wonderful day.